Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu pati PDP ekwuola na a ga-ezute Peter Obi nakwa Atiku dịka otu ụzọ iji mee ka otu pati ga-ama APC aka bụrụ nke nwere agba. Otu pati ADC akọwala ugbu a na ha agaghị enyepụ akwụkwọ ikikere ji aha pati ha zọọkwa onye isi ala gaa n'aka otu onye ọbụla, n'ihi na onye ọbụla nwere mmasị gụnyere Peter Obi na Atiku ga-azọ ntụliaka elu praịmarị ha iji nweta akwụkwọ ikikere ahụ. Otu onye isi ogbogbo pati PDP ime Ogidi agwala otu pati APC na ha kwụsị iti mkpu akwa banyere Nwike n'ihi na ọ bụ ha kwagidere ya ibibi pati PDP, ma rụtụ aka anya so Nwike ga-emekwa ha ihe o mere n'ime pati PDP. Onye so Peter Obi zọọ ọkwa n'ime afọ 2023, Dati Baba Ahmed, ekwuola na ya agaghị apụ n'ime pati Labour dịka Peter Obi siri pụọ ma kwupụta njikere ya ịzọkwa onye isi ala n'ime afọ 2027. Ndị omekome ha mmerichukwu ha bụ bandit awakpola ogbe ntụrụndụ ochie nke ọchịchị etiti n'ime steeti Ọyọ dịka mmadụ ise nwụrụ pee n'oge mwakpo ahụ. Regina Daniels ekwetala ugbu a wee gaa mee nyocha ahụike maka ọgwụ ike bụ nke o mere n'ime mba UK, bụ nyocha ahụike gosiri na aka ya dị ọcha n'ebubo ịṅụ ọgwụ ike. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.